Igbo bụ Igbo ekele m ụnụ. Ọ bụ mbụ Jovika mụ abụ onye ndu na onye chọpụtara Igbo ruo ụlọ. Ihe m ji wee bata taa bụ ịkọwara ndị mmadụ n'ihi ọtụtụ ọgụ a na-akpọ ajụjụ a na-ajụ ihe gbasara ụmụnne anyị abụọ ndị chọpụtara anyị ihe nchọpụta nke ndị bekee na-akpọ inventors. Ofu onye bụ onye nke chọpụtara otu esi eji waterproof arụ ụlọ n'ime ọtụtụ ihe ndị ọzọ dị iche iche. Onye nke abụọ chọpụtara igwe na-enye ọkụ, ọ chọghọ mmiri, ọ chọghọ fuel, ọ chọghọ gas, ọ naghị no smoke, no fire, onweghị exhaust, mana ọ na-arụ ọrụ ọ ga-arụgide enweghị nkwụsị. Ọ gwụchara ma ọgwụwa kwụsịrị ya. Ọnwụ mmadụ abụọ ndị ka m ji wee chọrọ iwee mee ndị Igbo addressed. Nke mbụ, ndị ụfọdụ na-ajụ ajụjụ ọ ga-arụnwu 200k. Oke, ka m bido na nke onye nke ụlọ. Ụfọdụ ajụgo na ọ na-arụkwa different style of the house. Ụfọdụ na-asị kedu mgbe ọ ga-ebido. Ụfọdụ na-asị ihe anyị na-ekwu adịkwa sure na ọ wụ eziokwu ka ọ bụ akọcha awụsa. Azakọtala m ajụjụ ọnụ afụwazịla m ụfụ, so achọghị m ka ọnụ na-afụzi m ụfụ. Mgbanyere gị vidiyo a, ọ nwere ị ga-eche ya edeghị certify mebi gị ga Google ga jụwazi onye ọzọ ụzọ mụnwa ga-asazi gị ọsa asagidere m kweshọn asawazie m. Ke m na-achịkwa ugbu a ụmụnna, ụlọ ọbụla ị chọrọ ịrụ, dizaịn ọbụla iweta ya ọ ga-arụ gị. Ụfọdụ asịkwa plastik na-eme egbu mmadụ, ọ na-egbu mmadụ. Onye na-ajụ ajụjụ a na-ejikwa plastik chi anọdụ ala n'oche, ọ nọ n'ụlọ ya forever, o gbubeghị ya. Mana nwanne ya nwoke a a na-ekwu na plastik nwere ọ na-enwe side effect. Ka ihe o mere ya nyere ihe chi ya nyere ya ozi, o nwere mixture ha ga-emix ya. Ihe ha abụghịzi plastik, ya dị ike karịa blọk. Ihe ọbụla dị imezi ya na ọ gasị na ọ ga-adị harmful dịka bekee na-asụ ya, ọ dịghị harmful to the body. That's why o mechara emix ya, ọ ga-anọcha 400 good years. Akwasago m unu nke a. Ụfọdụ na-ajụ adịkwashọn ihe a dị real. Ọ ihe mere o ji wee sị unu enyena ya ego ọbụla na ọ ga-ala Naijiria ka o ji aka ya rụọ ọdụ ụlọ nke a na-akpọ nke a ga-eji eme exhibition. Anyị na gọvanọ Abia steeti emego meetings site n'aka ndị o zitere bụ ndị kọmishọna ya, kọmishọna for industry and tourism and commissioner for about 2 commissioner na Delta, special advisor ha. Anyị mere meeting ụbọchị 4 nke ọnwa April a gara aga. Anyị na ha mere meeting, hazie okwu, ha agwakwana anyị ihe ha chọrọ. Nke a bịara ime na-abụ anyị ga-achọ ka nwa okorobịa ka ọ laa gaa rụọ ya na onye nyere ya ego ka ya gaa rụọ ụlọ a nke a ga-eji wee bụrụ ihe ịrịba ama. Onye hụ ya mara na anaghị atụ achị. Mana ebe a nwere nsogbu na-abụ o nidere about 18 million naira ka ọ complete the project. O nwetago a very large amount of equipment o ji arụ ya, but ọ chọrọ ka ịrụ ya double because of double now o need up to 18 million to make it double material so that all ga stand the test of time. Ọ ga-enwe any shaking. So anyị ga-echewe ọtụ ya enweta 18 million rụọ ya. Unu sịkwa na ọ dị unu ọsịsọ ndị unu cheka arụọ ya ka na-eche gị, mana unu ga-abịa gbakọ aka ọnụ ka anyị tụta 18 million site n'aka Igbo ruo ụlọ na akaụntụ Igbo ruo ụlọ. A ga-enye ego direct because Igbo ruo ụlọ a charity non-profit organization. Akwụnyere ego ahụ send ya ya gwa na unu enyere ya, a ga-edekwa ahụ ụnụ ndị sọpọtụrụ ya na-ezere the money maka mgbe ọ ga-eru ihe onye rụọ ọ ga-eri. Enye ya the money, enye ya arụpụtara anya, mana ọsọ gwara enye ha ego from now to end of June na ya ga-ajisi ka hụ na ya nwetara ego ahụ mezuo warụpụta ihe a na-ahụ n'anya. N'ihi na aka mgbe o mechara interview ahụ, ọtụtụ ndị mmadụ nyegesi ya ọrụ. Ya na-arụ ha dining table, arụ ha chia ndị a na-anọ n'ala, arụ ha palm top, jacuzzi na America here. So ihe ji ya o ji alawabe bana an mechara uri alawabe ugbu a. Taa ihe nne m ihe onyonyo abụ 12th April. So from now 12th April na till May na-agwụcha na June ọrụ ga-ebido. Mgbe ahụ ka ga-ebidozie wee rụọ the factory. Anyị na-ewe chịkọta aka ọnụ. So ihe a bụ ihe gbasara nwanne anyị bụ nke onye na-arụ ụlọ with plastic. Nke onye generator, demand nọ n'isi ya buru ibu. Phone ya na-achọ ịgbawa na call, message ejule, voice note
ihe anyị meziri bụ anyị bụ ndị Igbo ruo ụlọ na ndị a na-akpọ IDI Igbo Development Initiative achịkọtazi aka ọnụ kpọbata nwa amadi ahụ Igbo ruo ụlọ ka anyị na-eche na-ewere ego na-enye ya ka ọ na-erigodi nri n'ihi na enwe ndị na-achọ ịchọ ya ogbugbu ndị nye ya ọrụ ha chụkọ ọrụ ha taa ịkwụsị ahụ ya arrest o nwere police case o nwere anyị asatụgokwa ya so ihe ego ha bụ ihe ndị niile emeziri ya ka anyị na-apụ ya foonu zunye ya foonu ọzọ foonu ahụ wee mee employ sekretarị na-anazi ya that morning so ọ kwere ihe dị mmadụ adịghị mgbe i nwere ike sọpọta ka anyị na-akwụ sekretarị ụgwọ ụgwọ sekretarị onye na-anazi na-akọ ndị mmadụ otu anyị na ha si aga mgbe na-adịghị anya keesi nke bụ ụzọ ga-apụta bifo ọ na-enwere ka ọmama onwere ọ ga-ete na mebi Mee June the factory harwago ọrụ so onye na-ajụ KVA wee go ole GVA wee go ole 200 KVA ajụjụ niile ndị ahụ unu ga-ejide ya ọnwụ na-ebido ọrụ anyị ebelive na reality ọwụ aka otere gị price agawa ezu ihe tela na-amị ka ọkwụ enwere otu naira si amị ka ọ kwọrọ naira arịgote ya arịda na-achịsa ya kacha ụkwụ ka nwa agadi nwaanyị dara ada ọjọọ otu naira si ada ya kata so ị ga-agwa mmadụ price ya adịrị gị concrete because ị nwere ike gwacha price narị chụta kwụrụ gba so anyị asị mba anyị bido ọrụ zụọ material na nwere enwe anyị ji na-agwa unu lekwa ihe ọ ga-akọs ọgwụ egolodota ịkwụbata ụgwọ arụọra gị sọplai ara gị ụfọdụ n'ime ha ga-ebu ụzọ rụọ ọrụ paakị ya ịkwụ ụgwọ gị ga-buru eburu bikọs ha na-akwụ a na-arụ ọ nwere ike weta nsogbu anyị rụcha paakị cha ndị mmadụ weta gị ịbịa bụrụ nke ị chọrọ 2 KVA lekwe ya 100 KVA lekwe ya million KVA lekwe ya 1 KVA ga-eburu so ka m nwee ike reduce ajụ m na-ajụ abaghị m masara m ajụjụ unu ndị a ọ nwere masaghị ya dee ya na comment section ka nwee ike sakwa gị ma ọ na asala ya biko were ihe onyinye gbasa ụwa niile ka ha hụ ya iwu ọchịcha biko gbasaa ya jisikwa ike na-efula ya na peji na wọchị ihe ugbu a n'ihi na ọ na peji a ka ga-eji agbasoro n'ozi dị iche iche ndewonu asị m Chineke mee ka ihe anyị chetara na-emere ndị Igbo ọ ga-aga na mmezu Chineke a ga-ekwe ka ihe na-eme anyị onye sị ọ ga-adịrị ndị Igbo na mma ọ ga-adịkwara ya na mma onye sị na ndị Igbo ga-anọ n'ahụhụ forever na ahụhụ anyị na-ata anyị hụrụ ihe anyị na-ekwu ihe mere anyị na during the war ihe mere nna anyị etolitekwe nwụọ ụmụ anyị ebilie na-asịkwa ihe mere nna anyị ha God forbid ụmụ m ga-ahụ ahụ m tara ụmụ m ga-ahụju anya ihe ndị Igbo hụrụ na Naịjirịa kpebiri m ọhịa ji na-eme ihe ndị a udo Chineke chi anya ndụ unu nke onye na-eme dị mma ya gaziere ya nke na-eme nke ọjọọ wepụ aka bifo otu ihe akpọ gị ọkụ ndewonu bye bye. Onye lụrụ indọstrị n'ama ya lụkwa ọzọ n'ala Igbo ịrụ ya n'ala Igbo ndị ntorobịa ga-enwe ọlụ kidnapụ na-akwụsị iji egbe zuru ala udo na ọṅụ achịbeze ala Igbo adị mma